nnukwute onye isi nke ụlọ ọrụ ahụ maka ichekwebe ụlọ mmepụta ngwaahịa na azụmahịa na steeti a bụ ANSIPA na mkpirisi bekee Maazị Mark Okoye ekwupụtago na steeti a adịgo njikere ugbu a ile ọbịa na-echịkọba ya bụ nnukwute ọgbakọ azụmahịa nke mbụ na mbụ ya na Anambra steeti. Maazị Okoye bụ onye kwupụtara nke a oge ọ na-agwa ndị nta akụkọ okwu wee kọwapụta na ihe dum adịgo njikere maka ya bụ nnukwute ọgbakọ ga-ewere ọnọdụ echi bụ Tọzdee abalị 7 nke ọnwa na ogige mba ụwa nke Anambra dị n'Ọka ka Njikere abana kọchapụrụ gị akụkọ a. Maazị Okoye kwuru na ihe karịrị mmadụ 400 si Deposit Finance Institutions ndị na-emepụta ihe ndị si mba ụwa, Afrexim Bank, World Bank nakwa ndị ọzọ bụ ndị atụrụ anya na ha ga-abịa ya bụ mmemme. Ọ gara n'iru kọwaa na ya bụ mmemme bụ ohere ọma enwere iji wee karịa maka steeti Anambra ma mara etu a ga-esi wee nwee ọdịnihu bụ nnọọ eji amatụ dịka Gọvanọ Soludo si wee kwe na nkwa. Dịka Maazị Okoye si wee kwuo, a ga-enwe ọtụtụ ihe a ga-akpa na ya bụ mmemme, ọkachasị n'ihe gbasara ọkụ latrik, ebe mmepụta akụ ga-adị na nkwo iji igwe kọmputa wee mee ọtụtụ ihe, tinyekwere ihe ndị ọzọ nke ga-eme ka Anambra gaa n'iru bụ nnọọ ụmụ ihe a ga-akpa. Ọ gara n'iru kọwakwa na a ga-ebinye aka n'akwụkwọ iji wee gbachapụ ya ọsọ bụ amụma eji achụta ego dị iche iche a ga-ewube na steeti a. Kọmishọna na-ahụ maka mgbasa ozi Paul Nwosu, onye ji ọkwa Executive Director ANSIPA Ejike Osisioma nakwa ndị ọzọ bụ ndị bịara ya bụ ọgbakọ. Njikere abana maka akụkọ ụwa ABS.